If I go top 10 native doctor n'ala Igbo make one or two things in the life of humanity. Yeah, how make one or two things? How did you support talk and Igbo and here, you know, here with the development or reduce unemployment. Top 10. Next time you make top 10 pastors and the bishop and reverend contribute to go something good. But let's start with native doctors. Number 1, ihe agwagọtiwaraki mere bụ na o mere gịnị na ọ rụrụ hotel ebe a na-alacha aka. Hotel ebe a na-alacha aka. Don't talk bad against such, you know, such development, because ọbụrụ ọsọ bụ onye izụrụ hotel. Hotel bụ a place of relaxation and a place of hospitality, and the nwere more than 100 people working for him a na-akwụ ụgwọ salary n'ọnwa. Number 2, mmiri enwe ilu ọkara akwụ emechakwara megịnị rụọ hotel, and hotel bụ for hospitality ma ndị ọbịa ilete ndị ọbịa. O wego no less than 70 something people n'ọrụ ọ na-akwụ ụgwọ ọnwa every month. Ife a bụ an avenue to reduce unemployment. Number 3, bụ onye a na-akpọ Mighty Thunder na Nteje Abọgụ arụgo hotel. Hotel ọ rụrụ ọkwa maka ndị ọbịa visitors. O wego no less than 60 something people working for him. Ọ dịrị izi efu vidio na-atụsa vidio ekwuna because no native doctor, mana because of tomorrow kwa mma ekwikwa nke ndị church ihe ọma ha mekwara and ebe ha sinyekwara ndụ aka. Number 4, Eze Fellow na Enugu State rụrụ one of the mighty hotel na Enugu State eji enyekwara ndụ aka maka aghara ndụ paakụ onye ire ihe. O wegokwa no less than 70 something people n'ọrụ ndị bụ nọ idle ewee ha n'ọrụ wee na-eme gịnị wee na-ewepụ unemployment. Number 5, nọmata na onye iro m mana mma agụ ya ka ọ ghara dịka asị na m na-eme preferential treatment. Nọmata na mmadụ adịghị na mma mana onye mekwa ihe ọma agwa bụ onye gịnị Eze Obi, mana ọ hapụrụ ebe ọ ga-arụ họteelụ na ebe na ebe ga arụ ya na Asaba. Investment bụ investment. Ọ gbanekwara. Number 6, hey, this number 6 go shock you. Number 6, Eke Heat. Eke Heat, na ọrụ something na who they talk say Eke Heat no they employ people. Eke Heat o nwere ihe o mepụtara n'ala Igbo mere ejikwa nyere ndị mmadụ aka. Na Eke Heat get something. At least Eke Heat get nkata ọgwụ. Onye ọrụ pụtara onye ọrụ pụtara nkata ọgwụ ịghọta. And nkata ọgwụ a ndị na-ejere ime ọhịa bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ maka nkata ọgwụ a na-akwụ ụgwọ ọnwa na-akwụ ha daily na-akwụ ha wages. So it's something onye ji ime ọhịa je bụọ nkata ọgwụ bụ onye na-esi bujere mmadụ oke ite na oke awele akwụ ọgwụ ego ụgwọ ọ ihe ka at least employment. Number 7, Ayaya na ndụ. Okay, Ayaya ha na Ayaya nwere ihe na Ayaya mere invention. O nwere ọ rụpụtara ihe makwa iwe mmadụ na ọrụ dị izi. Maka how many people not go today without marriage? Mana Ayaya kabara ahụ nụọ 1, nụọ 2, nụọ 3, nụọ 4 wives. Those people ọ bụ na ha nọ be nne na nna ha nwere ike dị jobless ha mee nwa ọrụ, mana Ayaya tried at least ọ nụrụ nwaanyị nọ na-enye ha nne mụọ ụmụ mụọ village. At least ụmụ Ayaya na ndụ ruru like 25 ọrụ ka were every morning esie nri Ayaya gote ofe akpara esi n'ụlọ tata echi ọgwụ. So it's something ọ na-azụ mmadụ ọ hepụrụ. You don't say that Ayaya tried. Number okay, number 7 ka gara. Number 8 number 8 will shock you. Yes, now. Number 8 boom. Okongu Dibia. Yes, now. Why they shout? Okongu Dibia no work. Or put here na Igbo na. But half of ndị na ngozi nekata Okongu mere heze.
So Congo emego invention, Congo emego ozugo mmadụ. At least Congo gbara ya na ndụrụ ọkụ. Gbanyekwa ya emekwa fọk ọp, gbapụkwa ya ọkụ. Gbanyekwa iyi agụleri, iyi fọk ọp, gbapụkwa ya ọkụ. Gbanyekwa mmụọ mmiri eze nwaanyị, ọgbakwa fọk ọp, gbapụkwa ya ọkụ. So Congo Number 9 bụ Chimarin Temple. Chimarin Temple rụpụtara pure water company a na-akpọ mmiri ọma table water, mmiri ọma pure water. Ọ gbanarị, ọ dịrị easy. At least o nwere more than 58 people n'ọrụ a na-akwụ salary every month. Kụpụrụ ya aka. Then number 10. Hey, number 10. Number 10. Number 10, boo. Yes, Jesus. Yes, because now I go in my category of Dibia because on I made Dibia on Saturday, made Dibia on Friday, then it's only one day. On the Chineke, now on the Jesus Christ, but on Sunday. Other days with Dibia. So all banner, on one hotel, or Junor, get on Jaka, or Aro. Also, no, you may pay January this year. So this year, be a guy go up at the age, you may pay. And I may go foundation, I may go foundation. So I are out of where. Bob no Jupiter out of where. How banner, and don't they go a penny, or by him or and then they go in latest fire at now about 452. Or the Ogogore the year. So it's kind of encouragement. Encouragement with that. Or the other 200 you got all the highest buyer of a penny, Nasaba. So no matter how best as we be near, I see what I'm really blue where at a ton of baby. They go 40 at a ton or 20, you know, then million blue 20. What right? Ọ bụ na ngwụsie nke a next time m ga-ekwu top 10 pastors and the bishop and reverend contribute goro something good eji ewe ndị mmadụ n'ọrụ n'ala Igbo. O nwere ihe o mepụtara n'ala Igbo mere ejikwa enyere ndị mmadụ aka na eke hit get something at least eke hit get nkata ọgwụ onye ọrụ pụtara As you finish watching this video, please don't forget to subscribe on this channel. I need your subscription. Please subscribe, share this video, like, make sure you like this video so YouTube will recommend it for others, and comment. Thank you for watching.